Ndewo, aha m bụ Chizara. Mụ na ezinụlọ m bi na Austin, Texas. Nna m, nne m, Kenechi nwanne m na mụ onwe m. Ụbọchị ụka gara aga, anyị gara n'ụlọ oriri a na-akpọ Chck Fil-A ka anyị rie shasha maka ụka nne. Mgbe anyị ruru ebe ahụ, nna m jụrụ onye ọbụla, "Ọ gịnị ka ị chọrọ ịta?" M wee sị ya, achọrọ m ịta anụ ọkụkọ, eghere eghe nduku, anụ ewu, nshịkọ na popcorn. Kenechi nwanne m wee sị, achọrọ m ịta nku torotoro, anụ ejula, eghere eghe ji, oporo na puff-puff. Nne m wee sị, achọrọ m ịta ọka, ụgba, shawama, chicken nugget na suya. Nna m wee sị na ọ chọrọ ịta nkwobi na isi ewu, mana ha enweghị ya. O wee taa anụ ọkụkọ eghere eghe na chin-chin. Mgbe anyị mechara, anyị kelere nna anyị maka na obi dị anyị ụtọ. Ị gbakwara ụka nne. Ma cheta, ọkwa Kpakpando Language Hub na-ewetara gị edemede a ka ọ dị oge ọzọ.